akụkọ ụwa na njikọta mgbasa ozi. Ịbọlachi onye ọma njem ọnụ nọ n'akụkọ ụwa ABS n'ụtụtụ taa bụ Tuesday afọ Eke abalị 4 n'ọnwa Ọgọst afọ 2026. Ọkpụrụkpụ okwu ndị a bụ isi akụkọ anyị ji wee wuchie akpọkuola ụmụ nwaanyị ka isiokwu ha na nzukọ Ọgọst nke afọ a bụrụ etu a ga-esi kwụsị mmegbu nwa na-eku. Ndị ji okwu ha agba izu agago n'iru na-akpọ oku ka ndị be anyị gaa n'iru na-akwalite atụmatụ akụluo ụlọ iji kwalite ọnọdụ akụnụba na Anambra steeti. Ndị agha mmiri Naịjirịa eburugo ọgụ gbakwuru ndị na-esicha mmanụ petrol n'ụzọ wuruwuru ma wechiata ihe karịrị puku mmanụ petrolu 60 ndị ezuru n'ohi. Mmadụ abụọ atara isi ha na nkurikọ ụgbọelu nta akpọrọ helikọpta na mba Greece dịka ọkaikpa na-aga n'iru na-ebinwuru n'akụkụ mba Europe dị iche iche. Cheta, gburugburu anyị bụ nke anyị niile, chekwaa ya, dobe ya ọcha. Gburugburu dị ọcha, gburugburu dị mma na-akwalite ahụike. Lekọta gburugburu gị ka gburugburu gị wee lekọta gị. N'ozi akụkọ ụwa n'uju ọka akụkọ bụ Obumneme Okonkwo. Kọmishọna na-ahụ maka ọdịmma ụmụ nwaanyị na ọhaneze na Anambra steeti Odoziakụ Esther Onyekesi akpọkuola ụmụ nwaanyị n'akụkụ steeti a niile ka ha tinyekarị uche n'etu a ga-esi kwụsị mmegbu na mkpagbu nwa na-eku n'oge nzukọ Ọgọst a na-abịanụ. Ka ọ na-agwa ABS okwu n'ọka, Odoziakụ Onyekesi tara aka n'ọnụ na ọnọdụ ntigbu na tigbuo zọgbuo na ezinụlọ na-abawanyezi n'obodo anyị, wee kwuo na ihe dị otu a na-esechi aka klọk azụ na ọdịmma ụmụaka na ezinụlọ. Ya bụ kọmishọna gaa n'iru kpọkuo ndị nne ka ha sepụ aka n'ịdị na-ahapụziri nwa na-eku ka a na-alụ ọlụ ezinụlọ niile, wee kwuo na nke a na-eme ka ọnọdụ ụmụaka bụrụ nke a na-ayanye aja na-agarị n'ime ya. Ọ kpọkwazi ndị nne na nna ka ha na-etinyere ụmụ ha anya nke ọma ka ha nwee ike baa uru n'obodo. O wee gaa n'iru too Gọvanọ Soludo maka amụma One Youth Two Skills nke ọchịchị ya wepụtara n'ịgbaso ezigbote ọnọdụ nke onye Mayor Kansụl Anọcha tinyegoro n'obodo ahụ bụ Honorable Rome Ibekwe enwego agamniru na mmepe gagoro n'iru n'obodo ahụ, nke mere na agbapere East Ocean Filling Station n'Oye Nneni site n'aka ya bụ Honorable Ibekwe. Mgbe ọ banyere ọrụ ka Honorable Ibekwe ji wee chịkọba nzukọ nchekwa ya na ndị eji okwu ha agba izu na Anọcha iji wee fụ na enwere ezigbote ana jụrụ oyi ebe onye ọbụla ga-anọ na-achụta ihe afọ ya ga-eri na-achị uche n'aka wee mepụta atụmatụ akụluo na Gọvanọ Chukwuma Soludo wepụtara. Onye nta akụkọ anyị bụ Amaka Ọnwụzurike ga-akọlụ gị akụkọ a n'uju. Mgbe ọ na-agbape ya bụ ụlọ mmanụ ka Honorable Ibekwe sịrị na ọ bụ ụkwụ dike ka onye wubere ya zọpụrụ, n'ihi na ọ bụ oku ahụ ọchịchị Gọvanọ Chukwuma Soludo na-akpọ ka onye ọbụla werute akụ ya n'ụlọ ka a wee nyere aka ịhụ na enwere mmepe n'ime ime obodo. Ọ gara n'iru ma kpọọ ndị nwere ebumnefụ ka ha bụrụ ndị nke ga-adọnye ukwu n'okwu akụlụna. N'otu aka ahụ ka onye President General nke Nneni Town Union bụ Sir Christian Ikebudo sịrị na ya bụ filling station bụ ebe ga-ebute ọba azụmahịa, mekwazie ka mmanụ ọkụ ahụ bụrụkwazia ihe ga-adị nso na ndị bi na mpaghara ebe ahụ. N'okwu nke ya ka onye nwe ya bụ East Ocean Filling Station Nneni bụ Maazị Chukwuka Nzelum, onye kwupụtara okwu site na ọnụ nwanne ya nwaanyị bụ Oliakụ Nkemakona Nzelum Modiegwu, siri na o metụtara Chineke n'obi ka o lote ha, si ha wee buruzie ya bụ ọba ịzụ ahịa nke mmanụ wee bunata n'obodo ka ha wee dọnyere gọọmenti ukwu iji wee hụ na enwere mmepe n'ime obodo, ya na ịhụ na mmanụ ọkụ ahụ na-erutekwa ndị mmadụ aka ọmakope. Ele m n'isi nwanne m nwoke na ndị niile ya abịa gbafuola ebe ma ndị ka ya agba echi bụ ka Chineke gọzie onye ọbụla, ukwu onye ọbụla ji wee betatara nke ha eji wee na ka mma, ka Chineke bufere nwanne nwoke ụzọ n'enu ụzọ, nye ya ngọzi n'enu ngọzi, nye udo n'enu udo. Ọ ihe nna ya n'isi atụ mbọsị nke taata, ihe ọbụla o tiri aka ka ọ gazieri ya. Abụ m Amaka Ọnwụzurike maka akụkọ ụwa ABS. Mmadụ anọ elitego elele n'ihe onyinye dị iche iche na asọmpi n'okwe atụọ eburu uche bụ akụ nke Uduakọ Mmiri Concept wepụtara. Onye tụrụ ugo n'ọkpụrụkpụ ihe kachasị na ya bụ ihe onye Aba Nsugbe bụ charachara ọgbatumtum wee na-abịa. Ihe nlite dị iche iche gụnyere akwa ndina, mkpọ ikuku gas eji esi nri, mkpọ ọkụ latrik, ekwentị,
akpa nri osise, akpa osikapa na ihe ndị ọzọ bụ ihe eritegasịrị na agba nke atọ ya bụ okwe atụ eburu were ọnọdụ na Keke Park na 33 Junction Ọnịcha. Ngozi Obileri ji akụkọ abịa. Bụ nke ndị bịara ya gụnyere ndị niile gbara akwụkwọ nyere ha ikikere isonye na ya bụ mmemme na Anambra na mpaghara obodo ndị ọzọ dị iche iche, bụ ndị na-enwe olileanya na ha ga-eji otu ihe maọbụ nke ọzọ wee laa. Onye Chief Executive Officer nke Uchebuakụ Raffle Draw Concept bụ Chief Sunday Nwokike, nke onye ji Uduakọ Mmiri wee mara, bụ onye bịara were na-eweta ya bụ akwụkwọ ha gbara agba, bụ nke ọ na-ewe n'ụdị ọbụla, kpọpụta ha dị na ya bụ akwụkwọ werezie ya nye ndị na-enyere ya aka ahazi ya, bụ ndị ga-anọkwa n'otu aka ahụ lelee aha dị na ya bụ akwụkwọ ma lekwa usoro akara ejiri dee ya, bụ nke ga-esite na ya wee nye onye ahụ ihe o ritere. N'okwu ya oge ọ na-emezi ya bụ ihe ka Chief Nwokike kọwara na ya tụpụtara ya bụ atụmatụ n'afọ gara aga iji wee hụ na ndị mmadụ na-enwe aṅụrị, ma kọwaa na ya na-enwesị aṅụrị ike na ya bụ atụmatụ na-agazi n'ihu n'ebe dịgasị iche iche dịka Lagos, Sokoto, Delta, Imo na Kaduna na ọtụtụ ebe ndị ọzọ. Chief Nwokike kwukwara na ya na-eji akatamkpo ego wee mee ka ya bụ ihe pụta ìhè ma dozie ọtụtụ ndị mmadụ ka ha nwee ike gbaa ya bụ akwụkwọ wee lelee ma ha ga-enweta ihe nrite. Ihe mụ na Chinwe katara ka na-eme, ọ nwere ndị ọzọ na-emekwa, mana nke ha lụrụ na nwa ndị ka ya emekwa karịa m n'ụwa bụ onye mesie nwanne ya eme. Ihe bụ nwe mmebe bụ na buo na mmadụ ji 1,500 win mechin na ekpere ya sị m Chukwu gozie gị na dọkịta ma nye m nye n'ụlọ ọgwụ na ndị njibide ya nke na-eme 3 tiketi atọgokwa peaceful issue adịrọ. N'okwu ha dịgasị iche iche ka ụfọdụ ndị ritere ihe nrite n'ebe ahụ bụ ndị gụnyere Chinenye Ọnụọha, Chigozie Ekwenze, Fidelis Igwebuike na Evelyn Pomfa kelere Maazị Nwokike maka iwepụta ya bụ ezi atụmatụ, bụ nke ọ kọwara na ọ na-emetụta ha n'ụzọ dị mma ma rịọzie Chineke ka ọ gaa n'ihu na-agọzi ya. Obi bụ m so nnukwute aṅụrị na Uduakọ Mmiri na-agbani, Uduakọ Mmiri na-atara anyị, Uduakọ Mmiri na-agbani, anyị gbara full tiketi. So ihe nwinu ka m bụ n'aka ihe a, so ekene dịrị ya. Ekpere ya bụ na ọ ya adịkwara ya na mma, Chukwu na ya na-agọzie, ọ na-eje nabata na-enweghị nsogbu, ma na-emekwula anyị ka o si emere anyị na obi dị anyị mma. Anyị na-ekpe n'aha Jizọs. Site na 33 abụ m Ngozi Obileri. Ndị agha mmiri Naịjirịa ejirigo ọgụ gaa n'iru bakwuru ndị na-ezu mmanụ petrol n'ori ma na-esichi ya n'ụzọ mkpuke na amụma agha ha kpọrọ Operation Delta Sentinel, bụ nke ha nwegoro agamniru pụtara ihe na Rivers Steeti ma kwụsịkwa ọtụtụ ndị na-arụ ụlọ nsicha mmanụ n'ụzọ mkpuke n'ebe dị iche iche. Ya bụ ọrụ ha rụrụ bụ nke ndị agha mmiri Naịjirịa, Nigerian Navy Ship Pathfinder nọ na mpaghara Ọgba Egbema Ndọni bụ nke ha gara, bụ ebe ha dị wee chọpụta ma kurikọọ ebe atọ dị iche iche alụgasịrị a na-esicha mmanụ n'ụzọ mkpuke na mpaghara ahụ. Ọkaokwu ndị agha mmiri Naịjirịa bụ Navy Captain Abiodun Folorunsho kwuru na ndị ọrụ ha ahụ wechiatara puku mmanụ petrolu dị 43 n'ọnụọgụ nakwazi puku 18 bụ mmanụ ikuku gas egwupụtare n'onunu 12 dị iche iche bụ ebe ezoro ya. Mmanụ petrol niile ha napụtara ndị ahụ ruru puku 61 n'ọnụọgụ. Dịka Folorunsho siri wee kwuo, nchọpụta ndị ha mere n'ogosi anụnwa gosiri na ndị omekome ndị obuakpa eni ozu ndị a awakanyekwago ịdị na-eme mpụ dị iche iche n'ihe banyere mmanụ petrol, n'agbanyeghị mbọ niile gọọmenti na-agba iji wee binyụọ nya bụ ajọ ọkụ. Akụkọ mba ofesi ejiri wee bịa na-ekwu na ndị ọkwa ụgbọelu mmadụ abụọ bụ ndị nara mmụọ dịka ha sukọrọ onwe ha n'elu ikuku na mba Greece dịka ha na-agba ọsọ ọka ịkpa na-agba n'obodo ahụ. Mmadụ abụọ ndị anwụrụ bụ otu onye Greek na otu onye mba ọzọ bụ ndị zutere onwe ha n'elu ikuku wee kurikọọ onwe fa. Ọkwa ụgbọelu nwa afọ mba Britain na onye nke ọzọ na-enyere aka na ya bụ ụgbọelu gbanarịrị ihe mberede ahụ. Onyonyo si na ya bụ ihe mberede mere n'isi obodo Greece bụ Athens gosiri na ụgbọelu abụọ ahụ a maara dịka nke ndị Bell rụpụtara bụ nke sukọrọ onwe ha ọnụ wee bunwuru ọkụ n'akụkụ ikpere mmiri. Ya bụ ụgbọelu nke ọzọ bụzi nke jizi ike, ya bụ nke ndị gbanarịrị ọgbata uhie ahụ bụ nke ji ọsọ wee wutuo n'ala wee nwee ike sere isi ha.
ụlọ ọrụ egwuregwu Nigeria kpọrọ Nigerian Fencing Federation agbanyego otu mmadụ 12 gaje nọchite Nigeria na asọmpi 2026 Commonwealth Fencing Championships bụ nke ga-ewere ọnọdụ malite n'abalị 9 nke ọnwa Ọgọst ruo abalị 14 na Rugby School, Nigeria na mpaghara Atlantic City, Victoria Island. Ya bụ otu egwu bụ nke ekere ụmụ nwoke 6 na ụmụ nwaanyị 6 ga-anọchite anya Nigeria na asọmpi ndị na-eto na ya bụ asọmpi. Ya bụ asọmpi bụ agba nke mbụ ya ọ na-ewere ọnọdụ na Nigeria ma bụrụkwa agba nke mbụ nke ndị okenye ya ga-ewere ọnọdụ n'Afrịka. N'otu aka ahụkwa na nkwadobe maka ya bụ asọmpi, otu World Ability Sport na njikọta aka Commonwealth Fencing Federation na otu Nigerian Fencing Federation ga-ejikọ aka wee chịkọba asọmpi ahụkwa maka ndị na-anaghị agachi ije bụ ndị a kpọrọ 2026 Wheelchair Fencing Academy na Lagos bụ nke ga-adị n'abalị 5 ruo abalị 7 nke ọnwa Ọgọst. Ya bụ ụlọ nkụzi egwuregwu ahụ maka ndị ike dị n'obi bụ nke ga-ewere ọnọdụ abalị 3 ebe a ga-adị kụziere ha ihe dị iche iche maka egwu a ha na-achọ itinye aka na ya. Ndị nọ na ya ga-anọkwa na ya mụtakwazịa ka esi agba ma na-akụziri ndị ọzọ iwu ndị na-achịgasị ya nakwazi etu ha na ndị mmadụ ga-esi mekọ ihe nke ọma mgbe ha ga-amalite ya bụ asọmpi kpọmkwem. Cheta na ị nwere ike isonyere akụkọ ụwa n'ihe mmemme dị iche iche bụ kpoo anyị si na ABS ewetara gị na-akụ ụwa ọbụla ị nwetara onwe gị. Jee n'ọba ozi www.absradiotelevision.com maọbụ sonyere anyị na YouTube na ABS Radio Television maọbụkwa n'ọba ozi soshal midia dị iche iche dịka ABS Television Ọka maọbụ ABS Radio TV na Instagram nakwazi na X. Genwekwa ọkpụrụkpụ okwu ndị bụrụ anyị isi akụkọ. Agwago ụmụ nwaanyị ka ihe ha ga-etinyekarị uche na nzukọ Ọgọst nke afọ a bụrụ ihe banyere mmegbu a na-emegbu nwa na-eku n'obodo a. Akpọkuola ndị eji okwu ha agba izu akpọọla oku ka ndị be anyị ka na-etinye uche na amụma akụluo ụlọ maka ịkwalite ọnọdụ akụnụba ndị Anambra. Ndị agha mmiri Nigeria eburugo agha sokwuru ndị na-ezu ohi mmanụ petrol ma na-esichi ya n'ụzọ mkpuke wee napụta ha ihe karịrị puku mmanụ petrol 60 n'ọnụọgụ. Mmadụ abụọ anago mmụọ dịka ụgbọelu helikọpta abụọ kpurikọrọ onwe ha na mba Greece ebe ọkụ ịkpa na-agba aghara na mba Europe. Cheta na gburugburu anyị bụ nke anyị niile ka anyị chekwaa ya ma dobie ọcha. Gburugburu dị ọcha anyị enwe ahụike. Lekọta gburugburu gị anya ka gburugburu gị wee lekọta gị anya. Onye ọma njem ọnụ ebe a ka ọ kụrụ ọnụ bụ akụkọ ụwa dịka David ọkpọkwasịrị na ndị otu ọrụ ya si tụtụkọ ma hazie ya. Ọkụnkwọ Ọbụm na-eme bụ afa m wee na-ekene gị maka isonyere anyị ka eketa ketere gị ihe ọma.